ezi nwanne m biko eweliwe ka njụọ gị iwere asụsụ na omenala Igbo fonye na-akpa azụ ma na-eri okwu bekee ka ji ọcha biko were asụsụ na omenala Igbo gwara ha jụ kọwara ndị enyi gị ikwu na ibe ka ha sonye n'ibuli asụsụ na omenala Igbo elu site n'ime ka asụsụ Igbo bụ olu ala anyị ghara ịnwụ anwụ ma sụtakwa akwụkwọ ọma ndị a nke Maazị Chimezie Victor Okorochukwu dere iji mee ka mmụta asụsụ na edemede Igbo gaa were marakwa na nwanne na-eri nri okporo ụzọ anya uhie anaghị akọ ya maka onye mara izu ọka nka gaziere n'ịntanetị ka idenye www.igbonetwork.com ọzọkwa www.igbonetwork.com ị ga-ahụ akwụkwọ ọma ndị a. Ndị ala anyị bụ ụmụ Igbo bi na mba ụwa dị iche iche ekele m unu. Ọka akụkọ bụ Maazị Chimezie Okorochukwu. Onye isi ala Naịjirịa bụ Muhammadu Buhari ekwuola na mmemme ncheta nnwere onwe nke ala Naịjirịa nke afọ a ga-abụ aka ruru nwa ogbenye maka ihi na anaghị akpụ agbụọ n'ọnụ afọ ọkụ. Onye isi ala Buhari bụ nwaanyị na-ere ogiri bụ sọ naanị onye maara ijiji anya kpọrọ na ihe mere ede o ji be nwee sọ ya maara ihe mere mmọnwụ ewu na ọkụkọ zukọrọ ọnụ ilere jiri chọọ ịda ala mgbe a chọrọ ka o gosi ọhaneze aka mgba ya. Ode akwụkwọ nke ọchịchị ala Naịjirịa bụ injinia Babachir Lawal gbara ama n'ụlọ ọrụ ya dị n'Abuja. Ọ gara n'ihu wee kwuo na onye isi ala, ndị isi na-agara ala Naịjirịa ozi, ndị ọnụ na-eru n'okwu na ndị nwere agba bụ ndị ga-esoro onye isi ala tụọ ndụ ha mmanụ na nnukwu mmemme a. Ndị na-ahụ maka mmụta nke ndị okenye na ndị na-etolite etolite n'ala Naịjirịa ekwuola na ihe karịrị nde mmadụ 11 n'ala Naịjirịa anọzighị n'ụlọ akwụkwọ. Onye isi nhazi nke agụmakwụkwọ bụ Prọfesọ Abba Abubakar Haladu mere nchọpụta mgbe o jere ileta onye isi ọchịchị obodo Abia bụ Okezie Ikpeazụ. Prọfesọ Haladu kelere onye isi ọchịchị obodo Abia maka mgbalị ya iji hụ na o kpochapụrụ itibọlịbọ n'ọchịchị ya ma mee ka agụmakwụkwọ bụrụ ọkụ gbara ịkpa. O kpupukwara ndị ụlọ akwụkwọ sekọndịrị na mahadum Uturu nọ n'Abia steeti okpu maka ike ha kpara na ịgafe na ule nke WAEC na ule akwụkwọ nke mmụta iwu. Ọchịchị obodo Anambra ahọpụtala onye isi ndị uwe ojii ọhụrụ bụ Maazị Sam Ebichile Ụkọla iji mee ka ndị ntọ mmadụ, ndị abalịdị egwu, ndị otu nzuzo, ndị Fulani na-achị nama na ndị ji kwafu ọbara mmadụ mere aka ọrụ bụrụ azụ mmiri tawọrọ. Oke anụnụ a bụ Maazị Ụkọla kelere onye isi ọchịchị obodo Anambra bụ Chief Willie Obianọ ma kwee nkwa na ndị mgba okpuru, ndị soro mmụọ gbuo mmadụ ma soro mmadụ ji akwa, na ndị arụrụ ala jiri abalị mere ehihie ga-abụ ajọ anụmanụ dara olulu ụmụ mmadụ jiri iwe na ọnụma kpọgide aja. Wee sị na ya ga-eji mmụta ya, amamihe zuru oke na nghọta pụrụ iche ya nwere n'ọrụ ndị uwe ojii wee mee obodo Anambra ka ọ bụrụ okporo ụzọ juru oyi nke ụmụ nnụnụ jiri mere ama egwuregwu n'ọnọdụ iweta udo. Onye isi ọchịchị obodo Imo bụ Owele Rogers Okorocha ejirila ụgbọala 3 ọhụrụ na 1 nde naira wee mere ụmụafọ Imo 3 tụrụ ugo nke ọlaedo na egwuregwu mba ụwa dị iche iche nke ndị ngwọrọ na ndị nwere otu ụkwụ ma ọ bụ ndị ọrịa mere ka ha ghara izu oke ma ọ bụ Paralympic n'asụsụ bekee afọ ọma. Onye isi Imo Okorocha sịrị na onyinye ụgbọala na ego a bụ iji mee ka o doo ndị anya Roland Ezurike, Ndidi Nwosu na Josephine Orji na ha abụghị sọ naanị ọkụ na-etiri obodo Imo kama na ha bụ ugo ndị Imo ji eje mba. Ọ gara n'ihu wee kwuo na ihe ọma ọbụla ga-eme ala Naịjirịa abụrụ akwa akwụrụ aghaghị isi n'ọchịchị obodo Imo wee pụta. Ọgwụ bụ akụkọ anyị nke ụbọchị taa. Jidekwe ka iji mgbe nta ka anyị chụọ ọnụ n'Owere nchi mgbe onye ohi ga-akwa na ya nwụrụ anwụ. Ka anyị gaa nụ chọọ ihe anyị furu efu. Asụsụ na omenala Igbo ga-adị. Ndewonu.
ezi nwanne m biko eweliwe ka njụọ gị iwere asụsụ na omenala Igbo ụfọdụ na-akpa azụ ma na-eri okwu bekee ka ji ọcha biko were asụsụ na omenala Igbo gwara ha jụ kọwara ndị enyi gị ikwu na ibe ka ha sonye n'ibuli asụsụ na omenala Igbo elu site n'ime ka asụsụ Igbo bụ olu ala anyị ghara ịnwụ anwụ ma zụtakwa akwụkwọ ọma ndị a nke Maazị Chimezie Victor Okorochukwu dere iji mee ka mmụta asụsụ na edemede Igbo gaa were marakwa na nwanne na-eri nri okporo ụzọ anya uhie anaghị akọ ya maka onye mara izu ọka nka gaziere n'ịntanetị ka idenye www.igbonetwork.com ọzọkwa www.igbonetwork.com ị ga-ahụ akwụkwọ ọma ndị a